Nna one guy onye be anyị na-ara nwunye ndị mmadụ na Indonesia adabana na war situation so ever. This guy emegidena wee daba n'aka one man onye abịrịba bi na Indonesia. Ọ rara nwunye ya. Ima na-akọ aka na asọ gada ekwe. Nna anyị eche ma ihe polisi. 1 month to 2 months na ya apịa this guy stroke. Worst one. Nna ofu aka na ofu ụkwụ akpọnwụọ bend ya ka ogbete nke ọzọ aza constancy ọ naghị ebe ndịzi ebe a na-ekwu situation ka a ga-esi wee mee. Nna this guy anaghị agazi anyị nchọ na anyị mmamịrị ofu ebe ka ọ wụsa. Ụmụnne ya ndị nọ n'obodo ebugharịkata na ya ete na-akarịa a na-akpazi alụ ka a ga-esi wee bula ya. Amara m ihe ọtụtụ ndị mmadụ many guys hụrụ na ebe nwunye ndị mmadụ nọ. Ihe a nwanne anyị nwoke kwuru ụmụnne mee gbasalụ ị na-edina nwunye mmadụ ma ndị na-achụ nwunye mmadụ ịma ọ na-aba na-ekwunye okwu ka enwe ike na-agbasiri ụfọdụ ewere isi na anya na ọnụ na ụkwụ a na-ekwu na ọkụkọ manyere ọnụ ọchịrị ọkpa na-abụ wee wunye. Nke a bụ n'Indonesia ka o kwuru nke a mee. Ọ na-afụrụ ka nwanne anyị nwoke si wee je wee na mba onye ọ na-ekwu ife a. Enwe ọtụtụ ndị na-ene ife a na-ekwu nwunye mmadụ na-acha atị gị, di mmadụ na-acha atị gị, maka ọ ka a na-ekwu Okeke ka a na-ekwu Okafọ, ka ọ dị onye na-elele ka ọ dị na-azụ azụ. Ọ bụ na ị na-ene n'ihe onyonyo a mana ị na-arọ nwunye mmadụ anya ekwuo na m ya tụwa aka ebe a egwuru gị ini gị dee ya wilu debe adịghị ama ama jekwu ebe a na-ele akpati ozu ka ekwe ha depozit. Ịma na nke kịta abụzi ọbaghị uru maka ụmụazị kịta amụrụ onye nwụrụ ụzọ akwa ya na-atụ. Ndị nwụrụ ezigbo ọnwụ nne na nna nwụrụ responsibly ka ụmụ ha sef na-aba nwa echezọ ha ozugbo kee maka gị nwa ya nwa ọnwụ ifere. Kedu aka ya eji wee ni gị? Kedu onye ya eweta ego ma a sị na ịnwụ n'elu nwunye mmadụ? Ọ na ije na be nwunye mmadụ ewee nasị agha n'obi gị nasị gị ife nketa gị ga-enye ụmụ gị. Nke a ka ha ya eji ọsọ jee na newspaper jee chenji their surnames maka gịnị? Nzuzu 3 minutes. Ọ bụrụ ife nwoke ọzọ debere mee ego ya na omenala Igbo kwụ ụgwọ isi nwaanyị ka ije na-atọ ọgọdọ na-ama nwoke ibe gị mma n'obi. Nwaanyị gị nwa na onwe gị na-atọ onwe gị ọgọdọ na-egosi nwoke ọzọ ka efe ị nwezi for your husband. Ọ bụrụ na enwere ife ọzọ idebere di gị na isie ndị kịta nye di gị isikwanye ndị ọzọ iwee mechasịa nnọọ ife niile inwe ike ime sọọsọ ife di gị nwezere na-akwanyere ya ugwu ebe ụmụ nwoke ndị ọzọ nọ bụ ọtọ gị ahụ nwere ife ọzọ. Your privacy nya ka ị meziri ọ bụrụ nne ụmụazị, nya ka emeziri ọ bụrụzie public toilet, nya ka emere ọ bụrụzie nnọọ ebe a na-abịa eme public offering. Onye bịa tụnye nke ya o were nke ruru ya. Ama m na akwụna nwere nke ka ibe ya